Mmụta na-atọ ụtọ. Mmụta na-atọ anyị ụtọ. Mmụta na-atọ ụtọ. Mmụta na-atọ anyị ụtọ. Maazị Agụ. Ụmụaka. Egwu ebido. Egwu Nsupe. Onye ma supe. Onye ma supe. Asị m onye ma supe o. Onye ma supe. Ị ma supe. Ị ma supe. Ka anyị supe. Ngwa ka anyị supe. Ị ma supe. Ị ma supe. Ị ma supe. Ngwa ka anyị supe. Supere m ụlọ, supere m ụlọ. Anyị na-akpọ ya house n'oyibo. Supere m ute, supere m ute. Anyị na-akpọ ya mat n'oyibo. Ngwa supere m ụzọ, supere m ụzọ. Anyị na-akpọ ya door n'oyibo. Supere m azụ, supere m azụ. Anyị na-akpọ ya fish n'oyibo. Ngwa supere m ọkụ, supere m ọkụ. Anyị na-akpọ ya fire n'oyibo. Ọrụ n'onwu n'aka. Supere m nne, supere m nne. Anyị na-akpọ ya mother n'oyibo. Ngwa supere m nna, supere m nna. Anyị na-akpọ ya father n'oyibo. Ngwa supere m nri, supere m nri. Anyị na-akpọ ya food n'oyibo. Supere m oche, supere m oche. Anyị na-akpọ ya chair n'oyibo. Ọ bụ gịnị n'Igbo? Iko, iko. Maazị Agụ. Ụmụaka. Egwu ebido. Egwu Nsupe. Onye ma supe. Onye ma supe. Asị m onye ma supe o. Onye ma supe. Efere. N'igi aje ngaji. Ọ bụrụ na m kwuo ya n'okwu oyibo, unu atụgharịa ya n'Igbo. Ọ bụrụ na m kwuo ya n'okwu oyibo, unu atụgharịa ya n'Igbo. Plate. Spoon. House. Fish. Chair. Mat. Cup. Pot. Food. Fire. Door. Ị ma supe. Ị ma supe. Ị ma supe. Ngwa ka anyị supe. Ị ma supe. Ị ma supe. Ị ma supe. Ngwa ka anyị supe. Ụmụaka a sị na akwụkwọ na-atọ ụtọ mana ọ na-ara ahụ na mmụta. Mana anyị ma na mmụta dị ụtọ. Ọkwa eziokwu? Ụmụaka ndewo no. It is me, Maazị Agụ, and today I have got exciting news. Mmụta dị ụtọ, yes, Mmụta dị ụtọ is now on Patreon. Imagine sneaking into our studio, seeing never before seen sketches, animations, and recordings. You will get brand new episodes and songs before anyone else, VIP style. Even better, you will help choose our next folktale, characters, or song, and after the video ends, you can continue learning Igbo with our printable worksheets and coloring pages. Plus, unlock exclusive comic strips just for Patreons. So tell your parents to join us today at patreon.com/mmutadioto. Become a true guardian of Igbo culture today. See you next time. Ordino. Mommy, Daddy, guess what? Just write a new workbook.
That's right. Whether it's colors, spelling, body parts, or folk tales, Mmụta Dị Ụtọ's educational workbook help your little ones learn Igbo the fun way. Each workbook is packed with games, activities, and cultural magic straight from our hit videos. Collect them all and build your child's Igbo learning library today. Visit mmutabooks.com or amazon.com to order. Living in Africa? Just send us a DM and get your copy today. Mmụta Dị Ụtọ. Learning is sweet.